Jesus, smile on me, open the memory. Butterflies in my belly, open a summer. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head, like a little baby. You watch over me, you know they carry me, they play. Because of Jesus, I've got joy overflowing, unlimited favor. It's like a river in my soul. Because of Jesus Christ, I've got joy overflowing, unlimited favor. It's like a river in my soul. What the world couldn't give, you gave it to me abundantly, abundantly. What the world couldn't give, you gave it to me abundantly, abundantly. Made everything brand new, everything brand new. Butterflies in my belly, Obina Samo. You made everything brand new, everything brand new. Butterflies in my belly, butterflies. Nwadebube.
This is embarrassment. Kawa akwa ụmụnna kwa ụmụ ya nwa na ndị afọdoro Nnewi ndewo nke Okona Maduewosi Okona I'm swim down. Kodi bụ nwanne papa anyị ndị na-anụ mama anyị na-abịa wunyere ya akwa n'ụbọchị nke taa bụ nne Bishop. Anyị sị nọ na be gị. Wunyebe. Mana ini sama. Maybe. Yes, sir. Okay. One minute. Okay. Kodigbo bụ ezinụlọ Mkparu bụ ndị nwe ozu from Osumenyi na wunyere ezi nwanne ha nwaanyị akwa nke ikpeazụ iji si ga ije ya nke ọma. Anyị wee na-asị ezinụlọ Mkparu ndewo nọ Mawunya apa?
Kaya na nwunye nke a? Nwanne nwaanyị na nwunye nwanne nwaanyị. Okay. Ndewo. Nwanne nwaanyị na nwunye ndewo. Dada ụmụ nwanne nwaanyị chịtakwara gị akwa. Elu wee laa nke ọma. Ezigbo nwanne nke hụrụ n'anya, ole mgbe ga-eje hụ ya ọzọ? Adanya lụsigo ọlarago nwanne anya rụsigo ọlarago ezigbo nwanne nke hụrụ n'anya, ole mgbe ga-eje hụ ya ọzọ? Nwanne anyị nwaanyị ka agba akpụkọrịta anyị naga na ụmụada kpụkọtara agbaka wela n'udo. Ọ kpụkọta anyị na gị n'ime napụta program na ndokwa n'aha Jizọs. Anyị bịa n'aha Jizọs. Na-asọpụrụ onye ezi omume kwesịrị ntụkwasị obi. Isi iyi nke ndụ agụ na-eche ma ọba nkedo okwu dị gị n'ọnụ. Na anyị na-asị nara ekele. Isi anyị na-akwọ nsọ ọ bụrụ na ọ dị mma ọ dị njọ anyị nyere ekele. Na anyị na-ekele gị isi nwanne anyị nwaanyị nke jere ozi ya n'ụwa. Onye nwaanyị wee napụta ebe izu ike gị Chukwu ọma a na-asị nọnyere nabata ya n'udo. Anyị enwe ndị ụmụnne ndị bịara nọnyere Chukwu na nọnyekwara anyị bụrụ mgbe anyị ga-eme ihe na-emeba Chukwu ọbụla ihe ha sọrọ otuto eze ndị eze ka anyị ga-emechi aka anyị na-achị ndo anyị na-eto na-enwe nsogbu ọbụla, na-enwe ihe mara ahụ ọbụla, na-enwe ihe mkpabi okwu ọbụla ka agaghị ekwenye mebezi n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. So the rich only ololo ananya ye abaraya hallelujah egoshi meye Adabiala kanyi. Ana ni Igbo na oyibo. Ancha. Na ga mata yana wunya kwa go. Dr. Ogechukwu Udegbunam nnukwu ogo mama anyị na isi ogo na anụ ada mama anyị na wunyere ya akwa iji si ka ọ gaa ije ya nke ọma. Anyị wee na-asị ka Chineke na mkpebi na ndịkwa n'aha Jizọs. Ndewo no. Ogo no.
ekele nwanne ya. Anyị ga-ekele ụmụada ụmụọchị Nwadebube na Nwadebube. Let me know you. What is your name? Dr. Chigbo. Okay. What is the relationship with Mama Ezinne? Ogo wine. Oh, that's good. Okay. What is your communication and interaction with her when she was alive? Best mother-in-law anybody could have. Were you expecting her death at this moment, or was it a shock to you? Not at all, not at all. Even though no negotiation. But she was very sharp. Hello? Early January, this year Happy New Year and everything. So even though I not the goalkeeper, I was very sharp. So I did not very shocked. They two person were men. Akili na kwando gogi bu ndola pro mamunye. Yes. What is your word to your in-laws? Thank you. It's a loss for all of us. Good morning this morning. Because obviously I she left a legacy. All of us will be proud of. She worked. Spread love. Jesus. Nkiri na asatọ ka ọnwa nke na-eme ebe ọnwa nke atọ anyị na-ekele ndị na-achọ dịka esi mee ya n'eluigwe emekwa otu afọ n'ụwa nye anyị nri taa nke ga-esi n'ahịa ụbọchị taa gbaghara anyị ife ọjọọ niile anyị mere otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ife ọjọọ edubara anyị n'ime ọnwụnwa ma dọpụta anyị n'aka ajọ ife n'ihi na alaeze bụ nke gị na ike n'otuto mgbe niile. Amen. Onye nwe anyị were ogboro ọnụ anyị. ga-ekwupụtakwa ọtụtụ gị. Chineke zọpụta ya ọsọ ọsọ. Onye nwe anyị mgbanyere anyị aka. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ. Otu ọ dịrị na mbụ ka ọ dị ugbu a ka ọ ga-adịgide otu a wee ruo mgbe ebighị. Amen. Tobenu onye nwe anyị. Anyị tụọ aha onye nwe anyị. Anyị ga-eji abụ dị iche iche na-eto afọ onye nwe anyị. Ọ bụ na anyị na-apụ apụ na-aga ọnwa onye maọbụ ndị chọrọ ka fa jee wee mmadụ ite akwa fa ga ama nwe any other special time.
kwee ka m zoro n'ime gị ka mmiri na ọbara nke si n'akụkụ ịpụta bụrụ ihe ịsacha njọ m nzọpụta m n'ike nke ya. Fangu ni higi wewe usobanam dewa pampagi
Jesus was an empire of Oh,
Jehova ekele n'ihi na ọ dị mma. Biko anyị ma na ehiwere ụka akwamozu anọ ga-ebido na 10 a.m. dịka anyị maara na 10 ahụ etibego isi, so na ọ bụrụ na anyị na-abụ abụ anyị ga ụmụ ya nwa na ndị akwụtụrụ Nnewi Royal Family na nwunyere ezi nwunye di ha akwa isi ka ọ gaje ya nke ọma ka elesa Chineke na mkpụrụ na ndekwa n'aha Jizọs gbanwunyewe no Come inside. Like after Kau apa kah? Apa isi dulu? Dah punya dulu apa? Kau apa kah? Kan nanti. Okay. Go. Okay. Abu 199.
stage 1 na program anyị ji efe nrụ a. Anyị anala arụ mama anyị bụ Ezinne Ruth maka ili ya, ka anyị site na ntụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ ere ya ka ọ kpọbata oru ya n'ebe ihe n'udo ya dị, ka o wee keta oke ndị nsọ niile site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Nna anyị nke eluigwe, gị onye nwere ike n'ebe ọnwụ dị, ma nyekwa anyị mmeri site na mbilite n'ọnwụ nke ọkpara gị Jizọs Kraịst. Kwee ka mmụọ nsọ gị na-echetara anyị kwa ụbọchị ihe nketa anyị nke bụ alaeze eluigwe gị, ka ụwa ghara imeli anyị, ka mmekọ nke eluigwe ga-alụkwa n'ifunarị anyị, mana ịkwa okwukwe anyị dịgide n'ebe ọkpara gị nọ, onye bụ mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị na onye nzọpụta anyị. Amen. Edebere m Chineke n'iru mgbe niile, ọ nọ n'aka nri m, n'ihi nke a agaghị m ada. Ị gaghị arapụ mkpụrụ obi m n'ọkụ ala mmụọ, ị gaghị ekwe ka onye nsọ gị rire ure. N'iru gị ka afọ ojuju na ọṅụ dị, ọzọkwa n'aka nri gị ka ọdịmma dị ruo mgbe ebighị ebi. Amen. Ọbụna ma a sị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ, nke na-ekwerekwa na mụ, ọ gaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Agụụ agaghị agụkwa ha ọzọ, akpịrị agaghị akpọkwa ha nkụ ọzọ, anyanwụ agaghị achakwa ha ọzọ, ma ọ bụ okpomọkụ ọbụla. Ọ bụrụ na anyị dị ndụ, ọ bụ n'ebe onye nwe anyị nọ ka anyị dị ndụ. Ma a sị na anyị nwụrụ anwụ, ọ bụ n'ebe onye nwe anyị nọ ka anyị nwụrụ. Ya mere, ma anyị dị ndụ ma anyị nwụrụ anwụ, anyị bụ nke onye nwe anyị. N'ihi na anyị Kraịst ji nwụọ dịkwa ndụ ọzọ bụ nke a, ka o wee bụrụ onye nwe ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ. Ọnwụ maọbụ ndụ maọbụ ndị mmụọ ozi maọbụ isi dị iche iche maọbụ ihe omimi maọbụ ihe ọbụla ọzọ ekere eke agaghị apụ ikewapụ anyị n'ịhụnanya Chineke nke dị n'ime Jizọs Kraịst onye nwe anyị. Oh
90 agwọma 90 wee hụ ma lee oke igwe mmadụ nke onye ọbụla na-apụghị ịgụta ọnụ, ndị si na mba niile ọbụla n'ebo niile na ndị niile na asụsụ niile pụta na-eguzo n'ilu ocheeze ahụ na n'ilu nwa atụrụ ahụ. Ebokwasịworo ha uwe mwụda dị ọcha, ịgụ nkwụ dịkwa n'aka ha. Ha were oke olu tie mkpu sị, nzọpụta dịrị Chineke anyị, onye na-anọkwasị n'ocheeze ahụ, dịkwara nwa atụrụ ahụ. Ndị mmụọ ozi niile na-eguzo ocheeze ahụ na ndị okenye ahụ na ihe anọ ahụ dị ndụ gburugburu ha, wee dakpuchie ilu ha n'ala n'ocheeze ahụ, wee kpọọ isi ala nye Chineke sị, amen. Ngọzi niile na otuto niile na amamihe niile na ekele niile na nsọpụrụ niile na ike niile na ume niile dịrị Chineke anyị rue mgbe niile ebighị ebi. Viva!
kwe ka akọ n'uche anyị niile dị n'ebe a kedu igwe ghere anyị oge ekwena ka onwe ya gaa n'ebe a uche ahịa bụ ọzọ eziokwu na ụfọdụ ime anyị bụ anya mmiri wetara anyị okwu nkasi obi ma site n'okwu gị wee maa anyị aka n'iru ka anyị wee nwee ike mee ihe ekpere n'ikpe na ezi omume mgbe oge ka dị ka anyị wee nwee ike na ikpeazụ nke ndụ anyị bụ ndị ga-eketa oke na paradaịs gị ka bụ ekpere anyị n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị amen ka n'ahịa ebeta amen oke benji wee dozie pulpit ma otu ọrụ ka ndị shọna na-afụ majority of the people anya ka ya na-agbakọta n'ụlọ azụ anyị na-asị Chineke ya kansa maka tata na anyị so na ndị bịara ịkwanyere ụmụmụ anyị ugwu ikpeazụ ndị be Maduewosi Ike Ogonna Nneka Uchenna especially na ụmụnụ na ụmụnụ especially anyị na-asị ka unu kasie n'ebe ọ dị ukwuu onye nwaanyị kasie unu obi mma anyị adọkwa shọ na anyị ga-asị na ọnwụchuru anwụchu onye luo 90 ana m eche na onye atara ego dị na onye adịzi ife na 90 anyị ama na Chineke menyere nne nke bụ eziokwu bụ na mmanya n'ebe a mmasị na Chineke mejọrọ ya mmasị na o so na ndị iru ọma kpọ na ndị Chineke gọziri agọzi ọ bụ lụm ihe ọṅụ na nso wee nọrọ isi anya gaa ije ya nke ọma before nga n'ebe anyị go na the only lesson for today ebe anyị ga-eji tụgharị uche nwa mgbe nta achọrọ m ka m just kwuo obere ihe gbasara mmanya na agbọghọ ya before nụọ di ka ya na mmanya amalugo na ebulu ezigbo toy pat bụrụ best friend ya and ọ dapụta na fana abụghị n'ofu ụlọ asụ ụmụ agbọghọbịa in fact na mmanya nụrụ di bụ na my mother elder brother ya bụ papa Ikefa na abụọbịa si ugwu awụsa ebe ọ nọ mgbe abịa chọta mmanya ọbịazi ọfụ ọya nwaanyị a ka nke ọtụ ya short because amụrụ m wee mee na mmadụ na-eme n'ụwa anyị taa gịnị dị ihe ahụ adịsoro na gora mel asị na ọ bụ homosexuality tata homo ọ bụrụ ya bụ the order of the day gịnị bụ homosef gọọmenti na-epuchie ọ bụrụ na ị sọpọtụrụ movement ndị homosef ịma na trọbụl o nwere ebe ga-agwọ bụ na ịjụ na ịmakwa nwoke na nwoke akwụkwọ you are in trouble. In fact the constitution obodo ụfọdụ na-asọpọtụ ụdị lifestyle ahụ so nke ahụ abụrụzi iche nwaanyị emego mee ya beyond mee ya sef na-anabatara ọbụla lifestyle. In fact o nwere na obodo ọ ga-abụ ọ bụrụ na ya ka nọ ikwu okwuchukwu against ndị homo dịka ya bụ ebe ị na-ekwu okwuchukwu abịa akpụrụ gị lọkụ gị o nwere ebe ọ bụ n'ụwa taa so na o nwere ihe soro na gona mmelụ lulu afọ ka ife na-eme n'ụwa taa so ọ bụrụ na Chukwu mara obodo ahụ ikpe o nwere ndị isi nke ọda mee eji wee ma ụwa nke anyị a ikpe then again ọ bụrụ na ịbịa n'anya because na Chineke maara n'ụwa gị akwadagide dị worse than ọ dị n'otu ụwa nke Noa na ụwa nke Sodom na Gomora fadị Chukwu wee na-ekwu maka akara ọ ga-enye ndị bụ ndị nke ya. In fact akara a ọ bụrụ sọrọ ebe a ka ị ga-afụ ya enwere akara dị iche iche dị na Baịbụl ọ bụrụ na tọpik bụ just akara chee echiche n'obere okwu anyị tụgharịrị uche n'ime ya maka bifọ mmadụ echegharị onye a ga-eburu ụzọ chee echiche ị ga-ebu ụzọ gbakọọ ihe ekwuru olulu gị ichesie echiche then you now convince yourself that this is the way to go. ụwa anyị nọ n'ime kịta ọ bụrụ ụwa enwere ọdụ garanti n'ụwa ga-adịgide otu ọ dị within the next few years. Watch ihe na-eme na the global stage ifuru ndị bụ ndị n'ụtụtụ tata onye na-achị Ukraine si na ndị mmadụ na-ekwu maka World War 3 ọ sị na World War 3 ebidogokwa na Third World War ebidogokwa onye na-achị Ukraine ji ọnụ ekwe this morning and ife mmekata wee taa nwoke nọ na Russia wee decide ya ka o use nuclear weapons. I am telling you this world will not recover from it.
one I recover from it because all got it too devastating. And the way man go to get see where Second Peter chapter 3, go on closely. Chineke say mo wa yin na anya, ameji zimili na bi n'ọkụ akwadoro ewe n'ọkụ. Gịnị bụ ọkụ? Take your nuclear weapons and biological weapons. Take all these things. If you know fire, ha na ebu ọkụ abịa. God look at ụwa. Sigi na ụwa na akwadoro ewe n'ọkụ. Ndị obodo Russia wee na-apaki na ha na-apaki, America apaki, China na-apaki, North Korea na ihe niile na-apụ capacity to wipe out this world, bomb all this world. Still in Ogonia, a na-akpọghị n'ụwa. Future. Time. My brother, you don't have time. My sister, we don't have time. Anything can happen anytime. Just like what you take a city, no get Noah, if I never were Tiaka what? If I never were the same way, God again take a little one take a Tiaka total weapon up from a while. And then in the also we now go in for it. When character take a place of God forbid. I don't make this very simple decision. It's okay. Dina Jesus de na ma. It's okay akara in the kumakia. It's okay akara di negedegi rugi. It's okay soro na ndi ni we ga silandia. We need make this decision. We don't have when ha talk Jesus but I remember because when it's up there, I talk get kapedra. Una ka digi tielo bigi onye ọbụla na-ego funa just ya ka digi lo bigi ka ekpedra. Ihe ọbụla nkwu kịta biko soro nkwu ya. Onye nwe m na Chineke m. Kwụsie ike ka nne ya onye nwe m na Chineke m. Eji m okwukwe were abịakwute gị. Daalụ maka okwu gị ajụrụrụ uche. Ana m enwe mkpebi na-aga aka m akara. Ya mere ana m echegharị na mmehie niile gara aga. Chineke biko gbaghara. Jizọs, ana m emeghe obi m bata n'ime ndụ m dịka onye nwe ndụ ya zọpụta m. Ana m ekwupụta gị dịka eze nke ndụ m. Eji m obi m niile were na-ajụ ekwensu, na-ajụ ọrụ ya niile. Eji m obi m niile na-ekwenye n'ọnwụ Jizọs nwụrụ m na mbilite n'ọnwụ ya ka m wee nwee ndụ ebighị ebi. Ya mere nyere m aka n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Mgbapụsie emere ike. Chineke daalụ maka ụmụ gị ndị sonyere anyị wee kwupụta na wee kpee ekpere. Anyị mara n'ezie na ọnwụ nke onye mmehie adịghị atọ gị ụtọ, kama na ihe na-atọ gị ụtọ bụ ka onye mmehie chegharịa wee mee ihe mere n'ikpe na ezi omume ka mkpụrụ obi ya wee dị ndụ. Isi na onye ọbụla nke na-abịakwute gị na ị gaghị achụpụ ya ma ọlị. Onye nwe anyị na-adabere na nkwupụta nke okwu gị ndị a wee na-ayọ ka ị meere ụmụnne m ndị a niile ebere. Biko gbaghara ha. Biko kachaa afọ ha n'akwụkwọ nke ọnwụ ma debe ya n'akwụkwọ nke ndụ. Akara ahụ nke ị na-enye ndị bụ ndị nke gị, akara nke ndụ, onye nwe anyị ka ha akara ọ ga-abụ n'ikpeazụ nke ndụ ha. This thing will be revealed in the lives of everyone who knows who are to ka anyị ewute adịghị ike ka na-eze na ndụ anyị na obi anyị. Ka ndụ anyị wee gbanwee kwuru ekeresikwu ka adịghị ụtara ada otito. Daalụ maka na anyị mara n'ihi na-ewe anyị. Were mmụọ nsọ gị wee ka anyị akara nke mkpọpụta. Were mmụọ nsọ gị wee ka anyị akara nke mkpọpụta. Wee ka anyị ogesie ike n'ime gị ndị sere na ekpere a. Ọ dị ihe na-emekọta mee ka ha ji ya ahụ. Ka ọ ka ogesie ike n'ime gị wee rụọ ọgwụ nke ha. Ka e wee mezuo n'anya ha soro otito. Daalụ maka na anyị mara n'ihi na-ewe anyị. Jesus Christ. I pray in the
onye nwe anyị na Chineke anyị na-ekele gị n'ebe ọ bụla iche maka na ịfụrụ anyị n'anya n'agbanyeghị otu ọnọdụ dị na mgbe ọbụla ịfụrụ anyị n'anya. Anyị na-ekele gị maka ezinụlọ Maduewosi ndị gosiri ịfụnanya pụrụ iche nọma n'isi olu gị nwaanyị Ruth onye nyere ogologo ndụ nọnyere ya. Ekene dịrị gị na nkwadobe nke ezinụlọ a n'oge maka akwamozu a. Ekene dịrị gị na ebumnobi fa na ụbọchị taa ga-adị mma. Onye nwanyị mezuru ya inyere anyị iru ụbọchị dị mma anyị wee na-eme mmemme nke a. Onye nwanyị ekele dịrịkwa gị n'ihi mmadụ niile ndị gbakọrọ n'ebe a. Ekele dịrị gị n'ihi na gị bụ Chineke mere ka anyị n'ugwu gị ka o wee baa anyị n'arụ ka anyị wee ghọta ọ ya bụ onye na-emezi ka ọ na ọ na-eme ọmaanụ nke ọ chọrọ ọ na-eme. N'ebe a anyị na-ebute ezinụlọ a n'iru gị Chineke pụrụ ife niile. Ọ bụ Chineke na-echebe ụmụ gị ịbụ onye na-anọnyere ụmụ gị onye na-anọnyere onwere ife ọjọọ na-eme ya. Ị na-enye ya ụzọ mkpapụ, ị na-enye ya ụzọ mmeri. Asịgodu na ikuku dị n'ụzọ anyị, asịgodu na ọtụtụ ife dị iche iche dị n'ụzọ dị iche iche nwe anyị na-enye gị mkpapụ. Esi na anyị ga-efela dị ka nnụnụ na ikuku a ga-anyachi. Onye nwe otu a ka anyị na-ekpere isi ezinụlọ a bido n'isi wee rue n'ọdụ onye ọbụla n'ime ezinụlọ a ngalaba ezinụlọ a niile. Onye nwanyị aka gị dị ike ga-ejide ha. Atụmatụ ọbụla nke onye iro nwere erukwa na agaghị ebuso maka na gị bụ Chineke dịrị anyị mgbe ị dịrị anyị nwere ga-emegide anyị. Daalụ Chineke pụrụ n'ife niile maka ife ọnwụ na-eme dị na mbụ. Daalụ maka nke ị ga-eme mkpentị n'oge a. Anyị na-arịọ gị n'ebe ọ pụrụ iche ka ọnwụ nke oriri nwaanyị ghara ịbụ ife ga-eweta nkewa na ezinụlọ a ka ezinụlọ a jikọtakwa onwe m ọrụ dịka ugbu azịza. Onye nwe anyị ka ha na-eme ka ibe dịka ụmụnne anyị ga-esi ya ma a gbara maka oriri nwaanyị nwụrụ anwụ. Ekpere anyị bụ na ịdị n'otu agaghị aka akọ n'ezinụlọ a n'afọ a Jizọs. Ezi ife ọbụla iji achọ ndị gị mma were ya ka ezinụlọ a mma. Akụ na ụba na ezi ibe niile karịsịa na nchịkọta ife niile ka anyị wee gbata ife a na-agbata n'ọsọ. Daalụ Chukwu pere n'ife niile n'aka gị ka anyị ga-etinyefa n'ụtụtụ na ehihie na anyasị. Onye nwanyị anya gị dị n'ebekwa nọ ekwela ka ike ọchịchịrị megidekwa n'ụzọ ọbụla. Daalụ Chineke pụrụ n'ife niile maka na anyị nwa anyị na-emela anyị karịa ka anyị na-arịọ site na Jizọs Kraịst onye nwe anyị. Amen.
Praise the Lord. Otolo kwa misi ekuta yeye na mwewa today. And the Lord has made kanya mi kopate nanya. Tepe kwa makwari na kwa hono. Oh my God, God, man, I couldn't know the 91. Akaka zile kwa kuja kwa nisi yasu. So I'm on candidate so. Mana kechile kemeka mwa. Mwesika mwalafa omu nemna. Ndiwe Maduewosi niile wesi unu nọ and akwụkwọ ihe akwa mama m ugwu ikpeazụ maka na ebe ọ na-amụma m na kịta ọ ga ndị na-abịa ebe a ime niile ihe ọbụla na-achịcha gwụrụ agwụ ihe niile kara aka na achịchị ohoho ọ ya sị na ya ma wee debe so na ebe ọ bụla kịta obi ya dị ezigbo mma and what was it was I got because I don't really know. Ask how for girl we can let poor money in the neighbor. Well, I'm waiting on our room and I for 5 days. They might not be my other man, Macanagri. Natural in your mind, fitting area. Could be done, especially in Namuchi. No, I can't do Una, the Funa, Isimu, the Eva, Nipuna, the Eva. So now they know much here. Wherever I need it, because now here and no here, they know no. Then the buying us wherever, they don't want to let up. They want to see you, they want to only was on my children. I know it's very early. I'm myself, I'm not going to touch about more than I do not live here. Or not one, but I mean, I don't wait here. I don't know where I'm not at. That's for Mama Bishop. So when all of them are told, but I told you I carry to a number. Oh, for you walk in at a divata, actually, is here no preaching. Aviabo, Mr. Benjamin Nwadiebube Esmai, all retired special principal of Uche now, my sister only Oraukwu, Nana Brasti. Special class, whether they do is how much. I don't want to say I want to go on and I am wrong. People are not reading it. Come from where you are to do. It was now ready. They go down when I have here. I just have never mind. I am a lady. I am a maya. I will leave out the lady. When I had to my own care, but I know. When I have my hand away. Oh, yeah, I'm going to I have to go. Thank you so very much. From Aziz Ike and like Nnewi service on Sunday about 9 o'clock service, 9 a.m. Ruth, one night, Nime, Jesus Christ. Ya ijeni koma, na fachine kena, onye kerege. Ya ijeni koma, na ha Jesus Christ, onye honuga aho. Ya ijeni koma, na ha monso, onye nejogi so. Kisurike gi, buri zurike udo. Kebe obi gị bụ na paradise nke ndị nsọ nke Chineke ha. Amen. Abụ 91 na page 10 n'ihi ndị nsọ ndị na-ezu ike n'ọrụ. Anyị na-arịọ gị mee ka mkpụrụ obi oru gị Ruth Nwadiebube a ga-eli arụ ya n'ime ya o binyere Kraịst na alaeze eluigwe gị site na atọ n'ime otu Chineke nke dị nsọ
bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ. Mmadụ nke nwaanyị mụrụ nwere naanị mgbumgbu mgbe ọ dị ndụ, o jupụtakwara na ihe uju anya, o bupụtara egbuda ya dị ka ifurufu osi, ọ na-agbapụ dị ka onyinyo, ọ dịghị anọgide n'otu ebe. N'etiti ndụ anyị nọ n'ọnwụ, onye ka anyị ga-agbakọrọ n'ihi inye aka ma ọ bụrụ gị onye na-enweghị onye na-ewe iwe kwesịrị ekwesị n'ihi mmehie anyị niile. Ma otu ọ dị, onye nwe anyị Chineke nke kasị dị nsọ, nke onye nwe anyị kasị ike, onye nzọpụta dị nsọ, kasịkwa ebere, arọrọ anyị n'ihe ụfụ dị iru nke ọnwụ ebighị ebi. Onye nwe anyị, ị maara ihe nzuzo niile nke obi anyị, emechina ntị ebere gị na ebere anyị, ma anyị onye nwe anyị kasị dị nsọ, gị Chineke kasị ike, gị onye nzọpụta dị nsọ, kasịkwa dị ebere, gị onye ikpe kwesịrị ekwesị nke ukwuu, onye dị ndụ ebighị ebi, ekwela ka anyị dapụ n'ebe ị nọ mgbe ikpeazụ anyị na-ehipụ ọbụla nke ọnwụ. Page 13, mmesi ike nke okwukwe. Ihe niile nke nna m na-enye m ga-abịakwute m. Onye ọbụla nke na-abịakwute m naghị achọpụ ya ma ọlị. Gị onye mere ka Jizọs si n'ọnwụ bilie, ga-enyekwa arụ anyị nke pụrụ ịnwụ anwụ ndụ site na Mmụọ Nsọ nke bi n'ime anyị. Ya mere, obi dị m ụtọ, mmụọ m na-aṅụrịkwa ọṅụ. Anụ arụ m ga-ezukwa ike n'olileanya. Ị ga-egosi m ụzọ nke ndụ, n'iru gị ka ọṅụ zuru oke dị. Ọ bụkwa n'aka ndị gị ka ihe obi ụtọ niile dị mgbe ebighị ebi. Abụ 216. Ebe mmiri dị mara mma site n'okwukwe na ezi olileanya nke mbilite n'ọnwụ na ndụ ebighị ebi. Site onye nwe anyị Jizọs Kraịst, anyị arara mkpụrụ obi mama anyị bụ Ruth wee nye n'aka Chineke nke pụrụ ihe niile. Anyị ararakwa arụ ya wee nye n'ala aja na ara aja. Nna anyị bi n'eluigwe, aha gị dị nsọ, alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe. Emekwa otu ahụ n'ụwa, nye anyị nri taa nke ga-ezuru anyị ụbọchị taa. Gbaghara ihe ọjọọ niile anyị mere, mgbe anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edubala anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe. Amen. Onye nwe anyị, biko nye Ezinne Ruth
izu ike ebighị ebi. mụkwasị ya ihe ebighị ebi. Ka mkpụrụ obi ya na mkpụrụ obi niile nwụ n'ime onye nwe anyị zuru ike n'udo nke Chineke. Amen. Anyị ga-akọ non-dignities, anyị gosịa ya ekpere. Ọ ga gosịa ya na chi ya aza na-abụzi abụ mkpochisi ekpere ekpere chịkọta. Ịnanya ụwa ma ndị bara ụgbọelu wee bịa, ma ndị ji ụgbọala, ma ndị ji ọgbatumtum, ma ndị ji ụkwụ bịa, onye nwe onye ọbụla ga-anaghachi ruo na bie n'udo n'aha Jizọs Kraịst. wee na-eburu mkpụrụ a na-arafe n'aka gị, maka na anyị maara na ọtụtụ ndị ga-abata ebe a, ma ndị obi dị mma ma ndị obi na-adịghị mma.
anyị na-ekwusa okwu gị dịka ndị nke Kraịst. Na ọ dịghị ngwa agha ọbụla dị njọ maọbụ echiche ọjọọ ọbụla mmadụ ọbụla chere pụrụ ya wee krọsụọ geeti a wee bata n'ebe a nke ga-agazi nke ọma n'aha Jizọs. N'ime ọbara Jizọs ka a na-ekpuchi ngwuru a niile. Anyị mara na ndị aka anyị ụfọdụ nwere ike debe ihe ndebe mmadụ ga-agba ọzọ ka ọ zọrọ something. Anyị na ebe a na-neutralize, na-cancel, na-emechi the voice of any wicked charm. Abụla ife ọbụla bụ ihe ọjọọ, Lord, we neutralize their powers in the name of Jesus. Amen. Bible says that the name of the Lord is a strong power, that the righteous only do it and they are saved. Proverbs 18 verse 10. We hide under this scripture to declare that this family will remain safe. Mine will crossing 90. Everybody in this family will be crossed 90 before they will go. We declare that untimely death can never be the portion of this family. In the name of Jesus Christ. Amen. Jesus Christ. Amen. Onye mere ka Jizọs Kraịst n'ọnwụ bilie, onye nnukwu ọzọ atụrụ ọma site n'ọdọrọ ọkwa ndụ ọhụrụ ya mee ka unu niile zuo oke n'ezi ọrụ niile na n'ime uche ya, ya lụkwa n'ime unu ihe niile dị mma n'anya ya, maka ngọzi nke Chineke nke bụrụ ihe niile bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ ya dị n'etiti unu niile bido n'ugbu a wee ruo mgbe niile ebighị ebi. ezigbo onye ogwezimafenna
Sir Benjamin Nwadiebube ihe dị eme ọ ga-eriga ọ na-eme obere na-eji ebe ọ ga-anya nwụrụ ọnwụ agụbe mana esi ya gị nya nwụ ọtọ asị ụtụtụ ya ọnwa izena harvest. So I name everything in cash. And you use material thing and many. So Cabo, Mayanapa, and this Christopher. Cabo general meeting on one. Who's home wine in the Ojelosin and Kahandi Chili Ezinne, and St. Christopher. Cabo, their envelope. Cabo, Ozioma, give Kofunya Nimea. Eburu na-eje ozi ịfụ na ozi Chineke na-aga n'ihu ka bụkwa envelopu ha ji akwado ife a na-eme. Ekwucha n'ife anyị ekwu nwaanyị ọbụla chijere ụka ọfụ agbasa ụka ọjọọ gị ka wepụ asị ya n'ife wepụ ka wepụ gị ka waghachikwa na ọ dịrị ife waghachi ka waghachi gịnị ka a na-asụ otu ọ dị mgbe otu a ka ọ ga-adị otu a ka ọ ga-adịgide. Ife anyị na-ekwu bụ na ezinụlọ mmadụ bụ Anglican ka ọ bụ dịka mkpuru mbụ oge nna anyị Emmanuel nwụrụ a sị na nche nọ ndị be mmadụ ewesi nwesịrị Christopher oge anyị nọ n'ụmụaka maka ọnwụ ha bidoro ha mechiri. So ife niile a na-eme ebe ahụ mburu n'obi nọ ha nwee amara nnọọ na nso nwere ọfụ aka mma na nso nwere St. Christopher. Don't be wild, so feel like
Ezinne Ruth.